Nya m chọrọ ịnụ na-achịkọ nchịkọrọ nne. Ofu nwoke sị m na nwa agbọghọ ya chọrọ ịnụ na-ekpoko mkpokọrọ nne, in fact na ọ na-achịkọ too much. Ọ sị na this girl na ọ mụtago nwa na nwa ya dị 23 years old, mana ya agwaghị na ya ga-anụ ya, so fa na abụọ wee bili n'ofu apartment. Ebe afọ ha bi, mgbe ọbụla ndị friends ya eju na-eme mkpọtụ, na-enye nsogbu, na-eticha amụ, si bata na bie mkpọtụ a na-eme, si ihe anụnwa kwụrụ ọtọ gwu ya ike, ya na-ayọ ya si ya na ya chọrọzi ka ndị friends ya na-abịa ebe a, na ihe a na-agwa anyị ihe abụrọkwa ofu, ọ bụrụ ịbụ na ihe dị ka sometimes na ha ga-eluche 6 ka a na-agwa anyị ha. Si kwana ya wee na-ayọ this girl si ya na nchịkọ ọ na-achịkọ na ya laikere ya, na ọ na-eme ya uncomfortable, yọtago. Ilu na kichin mmadụ eju, ịpụta na palọ mmadụ eju, oge ọbụla na ya nọ n'ime ụlọ ya gwakati ya wee jụja wee si ya na ọ bụ na ndị friends ya chighetakwa na nke ya again bịakwa etu ofe si abịa nye bido ya na ha na-abịa esebe ibon gị. So ọkwana ya ka a gwasịzịrị ya nke a, anyị a wee mepe, o wee kwụsị ndị friends ya ịbịa. A na-ekwuzi na ndị friends ya kwụsịrị ịbịa, ndị bụzi family wee bido ịbịa. N'ihe a na-agwa anyị ihe abụrọkwa onye bịa ka ọ na, ụfọdụ bịa ha ga-anọcha 2 months 3 months. Ị na-ajụ mgbe onye afọ ga-ana, asị gị nọ o nwere ike ọsị gị 1 month, from 1 month to 2 months, from 2 months to 3 months. N'ihe a na-agwa anyị ha na nwa ya nwaanyị afọ nwere mgbe o so ha wee nọrọ mgbe agba strike, na anya nwa friends ya na-abịakwu nkie ya gbasazie ọlụ ịnabi ya na-afị ya arụ, ya wee bido agbasa ọlụ ya chọ bịa ga-anọgodo obele before ya anaba. This girl ebidokwe complain basị ya na ọ na-eji ije abalị, na ọ na-akwụghalị ka ihe ọ ga-eji na-anata late. Nwanyị na ọnya nwa na-eme na ya na-anata late, ya mara etu the girl si eche echiche na o nwere mgbe ha ga-enwe one on one, ịmagolu mmadụ na-abụọ fall in love, na-achọ ịnụ di na nwunye, ịghọta, nyegolo heart to heart talk, because it's either na Okeke nọ ma na Okafọ nọ ma na Mgbankwọ nọ ma na Oyibo nọ, cousin, uncle, niece, nke nwa relative. In fact n'ike agwụgie ịnazi bie na afịa arụ. Oge ọbụla ya gwara ya, ọ na-asị ya ma ọ na ọ chọrọ ụmụnne ka ife ọ na-achụkwa ụmụnne ka ife ọ na-achụ relative, ịgbagolu nke na ya nwa na ọsọsọ wọs ka nwanne nwaanyị bịagolo ka ọ na-ele ya maka na o nwee ihe ọ bịala ime. Ịma na mgbe afọ nwanne nwaanyị bịala, even na o nwere moment of peace, maka gịnị? Noise. Ka a na-agwa anyị ihe a na landlord nwee ebe fabi, maka na fabi na 3 bedroom flat, na the landlord na-aba mba na-ekwu na-asị oge ọbụla mkpọtụ esibie na-apụta, cheke n'ebe mmadụ ịtọ ịnọ ise nọ, mmadụ ịtọ ịnọ ise, oge ọbụla na the list ị ga-afụ bie bụ mmadụ na-abụ plus nyanwa na nwaanyị anya ga-anụ sometimes nwa ya. And na ọ bụrụkwa onye bịa ọ na-anụ onye bịa ọ nọ 2 months 3 months 4 months, in fact n'ike agwụ gị. Ịgba fuel a ga-eji wee tinye generator nka na-abụ nza. Na nke a bụrụ dị sọsịa bụ nsogbu. Na nke bụ nsogbu bụ na ihe ọbụla igotelu dobe n'ụlọ nzazazazaza, igo milk sham, igo rice sham, ihe ọbụla iwetara etu aka ga-esi na-adị ya bụ na onye ọbụla, maka Nigeria dọkịta anụnwa na ọ dị very hard. Akwa ịghọtago, ya wee na-efe esi ụdị ha ike wee kwụla ọtọ gwu ya. N'ihe na-ewutie bụ na o nwere ihe this girl ya ihe ọzọ ya ga-asị do bad ọ na-eme na-abụghị oke nchịkọ na ya ka anụrụ ya anụ wee do otu ya nụzi anya anụ a ka ịkọ ga-esi wee dị. Ịghọtago na ị ga-ada afịa na akpana ya na-efidi mmadụ n'one extra amount mgbe ọbụla people eju ebe niile, ya wee cheketa ihe nke a wee gwu ya ike, ya wee sị ka ya nwale ihe ndị mmadụ. Ihe a this girl na-eme na ọ nọbụrụ red flag ka ọ bụ. Ịghọta na ya mụrụ ma ọnya gaa n'iru with this marriage, ka ọnya hapụ this marriage, ka ihe anụnwa na-eme na ọdụ oke ị accept ndị befe otu afọ. Akwa ịghọtago na ewegola aka na ihe ọnyacha wele aka ekpe ihe ọnyacha, and na ya believe na nwaanyị ama nnọnwụ without ịchịkọ nchịkọ, maka na ọ dịzi too much, na ọ ga-akpatali ya nsogbu n'ọdịnihu. Gwa anyị filo na comment section, ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.
ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.